nwa ya wee fulefu agbọghọ Rom, nne ya wee akwụnakwụna, nna ya wee onye oshi, onye gwashi. The God of the Bible wee onye oshi, onye gwashi. The mother of Jesus wụ ashawo agbọghọ akwụnakwụna, nwa ya nwoke wụ agbọghọ Rom nara nwoke. Do you know why? These people doesn't exist. But here the image, the projection, the Bible, the image, the Bible painted all those characters. And for you that you are not awakened, you cannot understand it. You cannot understand it because you have coconut on your head. Oburugi ejle nwakama. Oburugi nwakama.